Be garri GLK be this. Unu ya upgrade kata moto, upgrade pia na fashion. Ka ife bụ ife anyị donye n'iru ya, eh? Person go carry Prado come put for 330. Ndị a na-elesi ndị a upgrade mo, those people that say upgrade pass. No be garri GLK be this. Ah, jogbo. Mmanụ katalogo moto upgrade ye ya, mmemeri ya. Ọ bụ na ọ moto 1999, efugodu ka m si anya with alabara. Ịma na ọ lewa mụ. Peace and love. Zeus family, ebe ọbụla ị nọ, gee m ntị n'ụbọchị nke taata. Let this boy. Nna, kedu afa? Ifechukwu Emmanuel Asogbu. Ifechukwu Emmanuel Asogbu. Onye bekee. Enugu State. Enugu State. This boy, amarọ m ya, amarọ m ya from anywhere. Ọ kpọọ m ụbọchị m na-eme birthday. Kpọọ m ka eyi gwazi m ihe a. Sị gị na mụ na Zeus na ọ nwe ihe nche ịgwa gị. Okay. So, iwe babalụ. Mbabalị ya mba si aka nke bụ na my birthday ka ị na-asị na onwe ihe eche ịgwa m nke ọtụọ phone na-egekwa ntị. Mbọsị m jee ịfụ one man, o nwere one man mfụ na ebe ebe na-ebu block ka afọ ebe a. Eke Mpụ. Eke Mpụ ya echeta one man ihe arụ na adịrọ m na-eje enete nlu ebe afọ ịfụ the man, moto m mebie ebe a, moto m mebie, kwụsị start, asị na ọ pump, fuel pump. Na barrister. Then Efili ihe m na-agwa ya, moto m pụtakwa ya na Eke Mpụ, Arinze ụmụ alọba bịakwa tinyelu m arụ. Ozu ozugbo Fabia si ebe afọ Mee na gbakpọsịa ebe anyị brake na-ekwuzi ebe okwu niile. Moto m start ya. Ọ ya bụ oge Ọ anyị dị ka na-akpọ m Chukwu ama na ọ dị Mụ boy just ka m na-echegodu na-eche ka m achọrọ ihe m mụ na nghọta ihe ka ya ihe si eme ejegodu. for a reason. Ogologo okwu adịrọ n'ụka mgbede. Moto m start ya, nye ya nọmba m maka fayelụ m aka kwa ya start ya, nye ya nọmba m. Along the line wee nyopụta na this guy dị so much talented. Ọkwa ime bụ na m nwesị ndị be anyị dị talent na-abụ ego jifa just obere ego obido since that year na-ayọ m phone, m gonye ya phone. So m wee sị n'ụbọchị nke tata na m na-esi na account ụlọ Zeus family nye ya 300, m enye ya 300,000 igolu phone. Thank you, Daddy. All you so Zeus much. family ka ihe ekene. Thank you so much. Thank you, Lozeus family. I'm so grateful. This opportunity, I'm not know ya, be like, mbọsị Chukwu mee ya, like, I can only say that it was miraculously done. Like, I'm grateful to God and I'm grateful to everyone. And I'm grateful to my daddy here because, yeah, he's a good man. So I'm grateful. Thank you, Lozeus family. Thank you so much. Ihe ọ na-agụ bụ egwu, ọ na-agụ ajọ egwu. Gụgodo ofu egwu. Not my song. Is that easy? Anybody's song. Our God is an awesome God. You reign from heaven above with wisdom, power, and love. Our God is an awesome God. Gụgodo ofu egwu nke gị. My own song. Okay. Echekọrọ ọnụ. No, I think Time of pressure. It's a new day to remind you. Okay, ka mmadụ ghara iweli ya. I understand. Ọ na-agụ egwu, ọ dị talented. Gbadolu na atọchị ezigbo mmadụ ka ọ bụ. Ịmavụ m? No, sir. Ifunugo m na birthday m ka ọ kpọ m mbakasịala ya arụ. Since a ọ na-ede m, na-ede m, na-ede m, so m enye 300,000 naira. Daddy, thank you so much. Iwe mba, mba, no, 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 no. Arise and shine. Thank you. Peace and love. Thank you so Onye ka much. nsi na ọka ngwa unu kwụrụ ọtọ na mmadụ eme ụdị ya.